Ịma mma Chukwu, ọnụ apụghị ịkọ ya. Ịhụnanya ya karịrị anyị na nghọta. Udo nke o nyere anyị, ụwa apụghị inye ya. O kwesịrị otito, haleluya. Ọ na-apụtawo m n'ala bete. O mewo ka m guzo n'elu oke nkume. O tinyewo abụ ụtọ n'ọnụ m taa, abụ otito, haleluya. Igbo ndị nwe mmadụ, ee, anyị ji nke a na-anabata unu, werekwa na-enye Chineke otito. Ihe anyị na-ekwu n'ụbọchị taa bụ na o tinyewo anyị abụ ụtọ n'ọnụ. Igbo ndị nwe mmadụ, anyị na-asị Chukwu gọzie unu. Gị nwa bụ nwa afọ Igbo, ihe ọma na-adị mma, ee, ihe anyị na-eme na-amasị gị n'oge ekene, anyị na-asị ihe ọbụla itiri aka ya gaziere gị. Aha bụ ezi Nwakachi Osewekechi. Ụbọchị taa n'oge ekene, ọ bụ sọsọ mụ na ebe a, mụ na nwanne m nwoke, onye mụ na ya ga-eso na-ewetaziri unu ihe mmemme a, ee, bụ oge ekene n'isi mbido telivishọn. Nwanne m nwoke Ike Praise, biko were olu ọma ga-akele Igbo bụ Igbo. Igbo ọma ndị m ji eme ọnụ, anyị ekele unu. Onye unu na-ekirikwanụ na isi mbido telivishọn bụ Ike Praise, onye na-eji olu ọma o were were na-ekele Chukwu, wee na-asị Chukwu daalụ n'ihe ọma niile ọ na-emere anyị. Ya bụ ya. Ndewo nwanne m. Ee, ndị ọma, n'ụbọchị taa, ee, tupu m aga n'ihu, achọrọ m iji ohere a wee kelee ezigbote nwaada chọọ m mma n'ụbọchị taa, onye nke techachara m nnọọ. Ile anya na ị ga-ahụ na m na-ama sọsọ mma. Ịsọka. Ndewo nwanne m. Ya bụ nwaada Greek Harmony Event, ọ ihe eji mara m. Na-asị nwanne m nwaanyị daalụ. N'ụbọchị taa n'oge ekene, ee, nwanne m nwoke, ịma na ee, anyị na-eweta isiokwu dị mkpa mgbe ọbụla. Nke anyị ji bịa n'ụbọchị taa bụ ee, uru njikọta ezinụlọ bara. Ọkwọ ya? Ọ ya, nwanne. Nke a na-akpọ family bonding n'olu bekee. Ya bụ uru njikọta ezinụlọ bara. Ee, ịma ile anya n'ụbọchị taa, ọ dịzie ka onye ọbụla nọ n'ọsọ. Nwoke gbarapụ, nwaanyị agbarapụ, ụmụaka na onwe ha na-epigharị. Ọ dịzị ka onye ọbụla na-eme ihe gbasara ya. Nwanne m, mana njikọta ezinụlọ bara uru. Ọ bara ezigbo uru. Ọ bara ezigbote uru, maka ile anya, ụfọdụ ihe ndị na-emeni na-esi na enweghị njikọta nọ n'ezinụlọ. Mgbe nwoke pụtara na-eme ihe dị ya mma, nwaanyị apụta na-eme ihe dị ya mma, ụmụntakịrị a na-eme ihe masịrị ha nwa n'onwe ha, ọkwa ịghọtara? Ọ dịzie ka mgbe ị hụrụ nwoke na nwunye, ndị kpọrọ onwe ha di na nwaanyị, ha dịzie ka ndị na-amaghị onwe ha n'ezinụlọ. Ụmụntakịrị na-ahụzi nne ha na nna ha dịka ee, ndị ama. Ndị, yeah. Nke a na-akpọ stranger n'olu bekee. Nwatakịrị amazi nne ya, nwatakịrị amazi nna ya. Kedu uru njikọta, ya wụ family bonding, na kedu uru ọ bara n'ezinụlọ? Ọ ya ihe anyị na-atụle n'ụbọchị taa. Nwanne m nwoke, ee, n'uche nke aka gị, kedu ihe ị chere ihe eji wee dịrị ụta ọwụ ka obodo si dịrịzie meziri nwoke gbarapụ, nwaanyị agbarapụ? Kedu ihe iche na-akpata ihe a mereziri ọ dịzie ka ezinụlọ anọzi awụzi ofu dịka o kwesịrị isi wee dịrị? Ee, nwanne m nwaanyị, ileme anya, ị ga-afụ na ihe na-eme n'obodo obodo anyị a, ọ karịziri akarịzi. Ile anya, asị njikọnata ezinụlọ bara. Ile anya, ị ga-afụ na mgba nwoke nwe ezinụlọ na nwaanyị nwe ezinụlọ ga na-ese okwu. Onye a na-eburu onwe ha ihu, nke nwaanyị ọ na-ebu nke nwoke ihu, nke nwoke ọ na-eburu. Kedu otu iji chee na ụmụntakịrị ha mụrụ amụ ga-esoro nzọmụkwụ ha? Mba, nọ na. Ha ga na-ele ha anya, ha ga na-asị, a mpa anyị na mma anyị ha anaghị ahụkọlata ha, na ha na-ese okwu oge niile, anyị nwa ka anyị mekwara otu anyị ji chọọ. Ya mere ndị nne anyị na ndị nna anyị kwesịrị ịhụ onwe ha n'anya. Mgbe ha fụrụ onwe ha n'anya, ị ga-afụ nzọmụkwụ ọbụla ha wepụtara ha ji ụmụaka ha ga na-eso ha, na-eso ha, na-asị, mba, nne anyị na-ebi ndụ taa, nna anyị na-ebi ndụ taa, ka anyị sokwa ha. Nke a wụ eziokwu. Chetakwa na ụmụntakịrị ha anaghị anụ ihe isi ha mee, ọ ihe ha hụrụ ị na-eme ka ha na-eso. Otu a, ihe ọbụla nne na nna na-eme, ịma na ụmụntakịrị ha na-adị ngwa ngwa ịkọpịrị ihe, ịmụta ihe. Ịmụta ihe. Ihe ọbụla a sị na okenye na-eyiri akwa, na ị ga-ahụ nwatakịrị ọbịa na-enyo gị. Ihe ọbụla onye ọ ga-asị, afụrụ m dada anyị, ọ na-eyi akwa ịfụrụ ihe ụmụntakịrị ha na-adị ngwa ngwa. Amamihe ha karịrị nke anyị Nke a nwa wụ okenye. eziokwu, karịa ka isi chee na ha. Ma mgbe ụfọdụ, ịhụ ụmụntakịrị ụmụ nwaanyị, ha bịa, ha gaa were ihe ntecha mma ha were na-eme na-etecha nnọọ. Na-etecha, ọ ihe ha na-amụta n'aka Ọ ihe nne ha ha. na-amụta. Nke a wụ eziokwu na ụmụaka ha anaghị anụ ihe ahụ, ọhụ ihe isi ha mee ka ha na-eme, ọ ihe ha hụrụ ka ha na-eme.